Nwanne m nwoke na-achọ ka ọ nụba enyi m nwanyị. Ọfụwa okolobịa sị m na ya nwere enyi nwaanyị ya na ya na-abụ na-akwụ ya na ya na-abụ wee kwugide na ya na-etinye akwụkwọ obodo oyibo mgbe fa na-akwụ ewee megide akwụkwọ obodo oyibo ewee pụta ya wee gwa nwanne ya nwoke wee sị ya na ya chọọ ka ya nụba dọskal ma ka ya kwụ ya ngwa ma ka ya jee dọọ mmanya n'isi ka ya wee pụba ejesizie bata ka ya nụbịa. Nwanne ya nwoke wee sị ya ihe anụwa ndị mmadụ na-ezuzugheli ka ọ chọọ izuzu ọnụ ọnwa mmadụ ọhapụ ya na Naija jebe obodo oyibo na nyanwa na ya asọpọtụrụ ya ya hapụ dọskal ka ọ gaba. Ọ bụrụ na o jesie bata bụ na dọgal anụbedi ịma anọ ọnyanwa bụ nwunye ọnụbịa den ọbụkwa na o jesie bata bụ na dọgal anụgodi o jebela onwe ya chọọ nwaanyị ọzọ na nwaanyị jụrụ ebe niile na ụfọdụ a na-ahapụ ahapụ ha gbaba ashana na ya ba sọpọtụ ya ka ọnụba dọskal ya ji egodo obodo oyibo ya wee si oke na ya kwọrọzi dọgal nkwa na ya ga-anụ ya na ya bịa sara dọgal ya chelie ya wee jebe obodo oyibo mana dọgal malụ dufie ya na ha na-abụ ka nọkwa ka agha si na enyi nwaanyị ka ọ bụ akwụghị ọtago so ọkwanị a ya wee jebe obodo oyibo wee lụọ ya na-akpọkwa dọgal na fonu na-esendili obele ego na-akpọkwa nwanne ya nwoke na fonu na-esendili obele ego in fact na ọnyanwa bụzi famili ha mana ego ọbụla ya na-eweta ya na-eweta atụrụ nwanne ya nwoke afọ ọtago ihe niile na-aga ọfụma. After 3 years nwanne ya nwoke wee sị ya chọrọ ịnụ nwaanyị ya wee sị oke ya congratulations ọ sị ya nwanne biko na ị ga-asọpọtụkwa ya na ịma ka obodo si wee dị nke nwa nke ịmago nnukwu kwusi ya sị ya na nsogbu adịrọ ọ bụ na ọ dụrụ edi ya gwa ya mana bifo gabadiru ya sendigodo olu edogal ka a confam ọ sị ka ezigbo ji bụlụ na o jigola aka confam ọ na-agwaghị nyanwa bụ diọkpala ịmago onu ka afụgodu digel malụnụ ka nwunye fe ga-adụ n'ofu onye ada anụkwanụ nwaanyị ọ sị ya oke na nsogbu adịrọ emesịa na ya ga-esendịrị ya pikchọ the girl cha ya chie n'elu chie na o sendịrị pikchọ the girl ya gbakwa nkịtị. After 1 month ọ sị ya broda ka ekwanụ na sọpọtụ nwanya gwara ya na ọka ewetara ya sị ya eni agbalụ ya ka na-eche na pikchọ ka ya confirm godo nwunye ha na bifo ya wee wetebenu sọpọtụ na ya chọrọ ịfụ the girl ya emefe ya n'ezi o ya eme na ọ bụrụkwa na ofu onye na-anụ nwaanyị ịgbagolu ya gwasị anya ọ sị ya so na ọ bụrụ na ya sendere pikchọ ma ya sọpọtụ na nwanne ya nwoke ọ sị ya na ọ bụrụ ihe ya kwuru ya etinye n'okwu n'ọnụ na ya sịrị ya chọrọ ịfụ nwunye ha andị n'ịgwa anyị eziokwu na ya na-eche na ọdụbe serious ịghọta kịta mebi nọ ihe gbalịa n'isi bikos na ya nwere ka ya si na-eche na nwanne ya nwoke ga-achọ ịnụ nwaanyị ma ya ezukọnia the girl even before ya na the girl yeba sef na o kwesịrị izu ka ịmagoro na ya kacha mọ ihe egwuregwu ya wee si anyway na ọ bụrụ na ịdụ serious ịnụ nwaanyị gị sendịarịa pikchọ the girl ka afọ mana ọ bụrụkwa na isendịra pikchọ the girl nye welie na ịka na-egwu egwu maybe you're still thinking na idube sure na ị chọrọ ịnụ the girl akwa ifugo na ihe ka a gwara ya si ha kalịsịa bọsị afọ. After 2 weeks o wee kpọọ ya wee sị ya na ọ makwala nda girl ya wee sị ya which girl ọkpa afa the girl ịmagolu na ọbụrụ sọ the girl na-azụ ofu afa ya sị ya na ya maala afa dị otu mana ya mara nke ị na-ekwu maka o wee sị ya nọ nke afọ ị maara ọ sị ya enyi nwaanyị ọ sị ya hey ya sị ya ọ sị ya na ya dụ sorry o jikwa wee pụzia the girl ji wee continue bịa n'afọ ha one thing lead to another na ya mụrụ ife mee na fa na-agba wee bido wee kwụba and ya biko na ya dụ sorry na ya akala egwu ya kama na ya fụrụ ọnụ ya ga-eji gwu ya mana ife a na-achọzi gwu ya kịta bụ na the girl dị ime nọ ya ka a ji wee sị ka ya nọbịa na enwero choice ịmagolu kọbazie no so many things this guy wee sị m na ka o kwụsịrị ihe a na izizi na ya mara ka ọ dị ya like na ewere too much ya wee nọgide wee n'anya wee cheta mgbe ya na the girl kwudebe not 3 months ago which 3 months ago mgbe nwanne nwoke bido wee kwube na ya chọrọ ịnụ ya
akwa ifugo maka na anyị na the girl na-ekwu ya na-esendili ego like he said before ya na nwanne ya nwoke na-ekwukwe ya na-enye ya ego mana fada bụ nweruru onye si na o nwekwa ihe jikọ ha nweruru onye si na nnekwa ihe ha na-eme until the girl wee dị ime wee chinụ the girl wee chọọ ka nyanwa sponsor kwa the marriage ya mụrụ ka ihe nke dị adọ nya wee kpọọ mama fa wee jụba mama ha wee sị ya ndị a gwala ya mgbe ya notisiri ihe a ka ọ na-amịgharị ya wee gwakwa ya sị agwakwa nwanne ya nwoke ọ sị na ya agwago nwanne ya nwoke na ya gbarụ na asị ka ọ sị ala ya akwa ifugo ọ sị bụ nne na onye gwali ya na nwanne ya nwoke nwere ike iligolo enyi ya nwaanyị na ya ma nkwe ebe dịga o dugolo ime na enwere ike isizi nwanne ya nwoke ya anọzina ya mana inyefe ego fa ga-eji wee mee the marriage na ama mmie ịghọtago ọ na-akpọ na-ayọ na sinsi afọ ihe sọli anya kpọọ anya na ha epikiri nọmbịa testi sọli anya dị na ekwere pik nọmbịa mami ya wee bịa soro wee na-ayọ si na ya dọkwanụ sọrị na ya che na ọ gwara ya na ya che na ọ maara and na fa etinye ego date and na o nidila ego ọ ga-eji wee metọpụ ihe dị n'isodosgal ọ sị m nne kedu anya ya ga-eji fudosgal ma ya nalụ onye agha na nwụzikwebe nne ya wee fụkwa the sanga anya na ya na-abụ na-akwụ ka nwanne ya nwoke afụrụzi nwaanyị ọbụla na ọdosgal o discouragiri esi anyị anụkwa na anya jebe jesie nata na ọ bụrụ na o discouragiri ebe the problem nọ na ka o decide ilibe this girl ya na ya na-abụkwa na fa kala egwu ya na ya na-efili ka a ga-asị na fa na-abụ na ayibu before ya wee jebe obodo oyibo na onye ka nwanne ya nwoke ji wesị anyị anọ na dọga akwa ịghọtago ọ na-agọ na-asị na nwere ife jikọ ọfa maka na ihe abụ ihe agwa mami a wee gwa dịga anyị na-agọ na-aṅụ yi si na nwere ihe jikọ ha na ọka ọ pụrụ mana ya believe mana kosi gbatakwụlụ kịta na shishi tọla afịa na ya chọrọ itinye na ya wesị ka ya mala ife ndị mmadụ nọ nwanne m kedu ihe ilo kedu ihe ọ dogo ka ọ dọzga ime na onye gbagalụ nwanne ya nwoke believe na fana abada akwụbe before wee jebe obodo oyibo no wanting a little wanting fana abụọ wee kwụbazịa wee dozie ime wee chọzie ịlụ di na nwunye wee chọkwazịa ka anya gwa sponsor the marriage ka onye kpa aka na ntị gbafana abụọ nkịtị ihe ha fụrụ ha were ka fataba afụfụ dị ọnụ njọ ha bikos na asịsị kwuche mee na ọ bụrụ ya ka ọ dụ let's sponsor the marriage akwa ifugo maka na ọ bụrụ na fana abụọ agbaburu na fakala egwu ya n'oge anyị filo na comment section maka na ọ ga-enyere nwa okolobịa aka iji gba ife ọ ga-eme chei ma nyekwazi alụbụ aka tụso ozi a ka olodo ọzọ ntị ndị be anyị daalụnụ ka dị n'ụbọchị ọzọ